Yeah, viewers all over the world, my names are Ogbuefi Ezeana, ugochitubelu. I'm an ancient high priest. I'm a more listening to other ugochitubelu na them. I didn't have my family because all of more listening. Because more listening to other other than a restoration of the commission, only persons other than you. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. Today, no God want to issue spirits and the AFA. Spirits and AFA. That is consultation. I'm here to tell you, in the world of the spirits, all have liberation. Abata no one more. And so many spirits, not in different words. I want to the bunkuzi mark wagomoto tumbe. Name will one more. I buy a market about one mother. My name were other spirits who be the abode of the spirits. Yes. Those spirits are one about. If I have humans, why I will not call them humans is because I will have hypersonic beings. Yen the boys and my humans about how they are far ahead of us in all ramification. Science wise, intelligent wise, and so many they are so advanced. That is it. If we compare those beings to we human beings, I can anguala. So whenever we dive into spiritual consultation is to use that supernatural power to ask for information from those spirits that are in the beyond. In the spirit world, spirits not in the beyond, about beyond. And they know the teacher, and they know that in the different worlds. On ya batalo, so many things, but before we dive into today's lecture, important announcement. Except now in the month of June, our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. Distance is never a barrier in all we do. If you want to join us anywhere you are, you can still chat me on WhatsApp. My WhatsApp number is on your screen. You chat me. Then we started this group ritual over 4 years. We have massive testimonies. But before, if you want to join us, you join us. To join us, what you have to do is to chat me on WhatsApp, make token donation to the account number, drop your 3 prayer requests we place in the altar. On the last day of the month, I can make rituals, concluding rituals. So on this way, as you all know, we don't share testimonies on social media or even in the SOP TV. So also on this way, now, I'm only interested. My WhatsApp number remains 0805 7837 I repeat 0805 7837 Here, I connect to spirits and the AFA. That is consultation. AFA on you. Then, na Mawikoya in any effect, Mawikoya consultation. Consultation simple means to consult the spirits. And I'm here to tell you there were many kinds of AFA. AFA will be through clairvoyance, through clairvoyance. That is it. If we have more than one, Madam will into Astra. Yes. Then again, you can get some vision on a make just like television. It's so real. Those trans will kill us within few minutes. Because now consultation ability to extract information from the other device. No way not on here. So I found the ability to reveal the future, the present, whatever your present predicament, you can reveal it. And after when you can reveal the past. So and you cannot do it as a human being. More name spirit from the other divine reveal. Yes. And well divination and well spirits in all have issues. So whenever we consult Nafa or we consult them,
onye agbata na ije na bụ onye na-ezi ozi whether ma ọ na-ezi n'ụka ma ọ na-ezi n'ụdị ọdịnala, he has sometimes make incantation is to call upon his or her own forces to come. Now afa nwere ike bịa n'ụdị prophetic ministration. Enwere mgbe ị ga-anọgide ọ bụrụ na ịbụ onye afa malụ ma amụma malụ, ịkpọrọ ya amụma, ịkpọrọ ya ịfụ ọfụ, ịkpọrọ ya afa, were ụdọ ma ya ewu na were ewu ma ya ụdọ bụ the same thing. Now o nwere oge ọ ga-eruo na ya the time bịa, the spirit bịa onye gị sign daịd ọ bịa na mgbe anwụ ọ gwaghị ihe o nwere ike ịnọgide etu a ene m anaghara gị na ntị gị, a na-agwa gị kwuo maka onye dị etu a ọ na-eme. Yes, a na-akpọ ha clairvoyants, ndị na-anụ anụ, nwee ndị na-afụ afụ. Then enwe ha na-akpọ intuition perception. Onye ahụ nwere ike na-agbata ana na ya consultation ma ọ na-anụ ana na na-agwa gị okwu n'obi gị na ihe onye dị etu a ji wee bịa. O nwere spirit na-reveal dịka nsi gwa gị in the universe. Enwere many realms, kingdoms and worlds. Ka njedebe ebe enwekwara other ones ma chọrọ ije ethereal world and this. Achọrọ m ịgaba to that deep, that ma achọ ịgwa gị na-enwere ọ bụrụ sọ n'ụwa mmadụ bi ka mmadụ bi. Yes, mana ndị a bi ebe a nke ọzọ ma akpọ ha mmadụ. Ịgbata ama ya akpọ ha mmadụ bụ na ha dị higher. Fact, ọ n'ụwa mmadụ a bụ the lowest. Yes, so other realms, kingdoms, worlds, akpọrọ ha hypersonic beings. Sometimes I do invoke them, I call them hypersonic beings. These beings are not like, they are far ahead of humans. Some people do call them aliens or whatever, but I can tell you they are knowledgeable far. That is whatever science or whatever revelation we have in this world have been in existence in other world. And if you are in one mother, you will build a personal relation with the other realms and kingdoms and other worlds. If one from time to time heart is so far, so intelligent, far among other humans, they will be giving you information. On for the so liberation you gain what I want to have now this is not the time. Based on the maturity of onye na-achị gwa the message, enwe ka sị mba gị chelu n'oge eruboro n'oge ị ga-ereview ka na-abịa maka na ọtụtụ ndị mmadụ ama aghọta ya. Ịghọtara ya? Yes, agwara m na last year okay, let's January, mgbe na-enye New Year liberation, enwere ụfọdụ ihe m metụrụ aka, nwe ụfọdụ asị m it's not yet time to say. So what am I saying in essence bụ ihe ị ga-amata bụ na enwere some certain things dị mkpa na ndụ, and this spirit ya nwa ịka ọzọ ọtụ ha bụ ha ga-ereveal gị ihe na-eme n'ụwa mmụọ. Dịka nsi gwabụ gị ọtụtụ ihe na-eme n'ụwa mmụọ before o mee n'ụwa mmadụ. Okay, kedu ka ihe esigọta ya na ụwa kịta anyị na-use 5G? I can tell you n'ụwa mmụọ ha use wego the 10G. I can tell you they are very faster than we here on earth. So whatever imagination any earthly science onye ọbụla bụ scientist na-eme here on earth, the onye anwa nwetara the influence, onye anwa nwetara the knowledge from one mmụọ. Onye a nwere ike because of personal relation onye abịa with ụmụ mmụọ, onye a na-enweta innovations, new ideas of creating things. I can tell you that those things so created has been in existence in other worlds higher than earth. I'm not going to say we got here. Nafa differ from person to person. Don't depend on the ability of the person to dive into unknown zone to extract information. Na-achịgwaghị ọ bụrụ na ewu onye nwere gift of knowledge, onye abụ gift of afa, onye nwere gift of knowledge, ma ọ bụ na o nwere onye bụ ya spiritualist nwere gift of knowledge, ma ọ na o nwere altar ịnọ ya nwere gift of knowledge, na-review so many things before ha eme
I can tell you no ga na-eme gị ma adanye na ọnọdụ hadaino. O nwere ilu ndị Igbo na-asị si na onye na-akpa na be dibịa adịghị anwụ gboo, meaning na onye anwa na-akpa na be dibịa na-enwere emere assumption na onye anwa dị closer to a knowledgeable person, a white person bụ dibịa gara reveal so many things before ha eme. Yes, ka m gwa gị ihe amụma na-eme ma ọ bụ afa na-eme. O nwere onye ọwụrụ afa mana mmụọ na-esi ozi, that is afa. So the ability to know what is about to come is afa. Whether ma dibịa nwa, enwere so many ways spiritualists ji ezi enweta ozi. Enwere ndị bụ ha banye n'ịbụ abụ ozi abịa. Nwee ndị bụ by their meditation, during their meditation and spiritual exercise, ha bịa which nkụzigoro so many times gbasara the power of spiritual exercise, yes, and meditation. O nwere ndị ga-abụ banye through the quiet hour nweta messages. Nwee ndị ga-abụ na ha ga-awụrịrị afa, and abịa na afa enwere so many things. Enwere ndị na-eyuzu ọjọọ, enwere ndị na-eyuzu ego ayọrọ, enwere ndị na-eyuzu so many books and so many other things, but ha niile bụ the same thing. Gịnị ka m na-ekwu maka ya? Ịgba afa bụ usoro mmadụ ga-eji wee ka ọzọ ọtụọ mmụọ dị iche iche. Like example, sometimes ana m aba mee meditation and spiritual exercise. During that meditation and spiritual exercise quiet hours, during that time enwere so many things a na-reveal, enwere so many visitation ị nwere ike inwe, nwere ike ịgwa gị about some people. Example, enwere ndị nọ na children of the temple. So during some time of spiritual exercise, enwere m ike inweta ozi gbasara onye particular person. Enwere m ike ịchatị onye masị ya na ozi m nwetara n'isi gị. Ụfọdụ ka ọ ga-abụ ọ bụrụ na ihe dị minor, enwere m ike iji aka m solve ya without even getting the person involved. That is to say, because na onye ahụ abụ child of the temple. On many occasions, ana m eme onwe ndị na-emere that watch their back for even months, years, ha nwere idea. Mana ọ nwezi nke ga-abụ ozi ya awọpụta, ọ bụrụ na ihe niile ka onye a dị awe ọsụ ya bụ etu a ga-esi dị awe. So but ihe na-achị kọwara gị bụ afa bụ the ability of your spiritualist to tell you about what happened in the past that needs to be appeased, or present predicament na-enwere aka ndị amoosu na-amanye n'ihe ị na-eme, kedu ihe a ga-eme ka ewepụ aka ha, ma ọ bụ na-enwere predicament that is looming, ihe a ga-eme to avert them. So ihe na-achị kọwara gị bụ na ị kwesịrị inwe a spiritualist, ị kwesịrị ịdị agba afa. Onye anwa bụ ya spiritualist ya ọta anwa ibelieve na ya gara akọwara gị na-agbara gị afa n'usoro o si agba. Ihe dị mkpa bụ na enwere information a na-enye gị nke bụ eziokwu. I have been saying it, bụ n'ụwa mmadụ a before ihe ọbụla eme in this gross material world, ọ ihe mkpọrọ ya o mego n'ụwa mmụọ before o mee n'ụwa mmadụ. Just take that one. Let me tell you, ị mara ọtụtụ ndị mmadụ nwere ike ịnwụ n'ụwa mmụọ weeks, days, months, n'ụwa mmụọ ọngwụ, mana ụwa mmadụ ọ ka dị ndụ, ọ ka bụ onye nwụrụ anwụ na-aga ije. Ihe ọ na-achọzi at the appointed time ka ọ nwụọ pee. Ka m gwakwa gị ihe ọzọ ya shọk gị maka ndị med biology. Ịma na arụ mmadụ niile na mmadụ kubiri ume, all the organs of the body adị anwụ the same time. Brain bụ nke na-anwụ the last. Ị ma na mmadụ ngwara doctor confirm na mmadụ anwụgo now. Enwere some organs of the body na-see within few minutes, when they were 30 minutes, when they were hour. Etu a ka ọ dị. Ịghọtara ya? Etu a ka ọ dị diruru onye ahụ ashọt total down. Etu a ka ọ dị n'ụwa mmụọ. Ụfọdụ ndị mmadụ before ihe eme mmadụ, example, o nwere ike onwe onye accident dị n'ụzọ ya. That accident ahụ amakụ gị n'ụwa mmụọ for a reason. Ọ bụrụ na onye ahụ mee ihe o kwesịrị ime, shiftuo the paradigm shift, onye ahụ shiftuo n'ụwa mmadụ, that na ama emezi ya, onye ahụ nwere ike shift n'ụwa mmadụ because of reparation o melụ, restitution o melụ, appeasement o melụ, ozi ezighị na ihe a gwara ya ji eme. Ihe a nwere ike mee onye emezi etu ahụ esi preditie n'ụwa mmụọ, ọ chọzi ime n'ụwa mmadụ, o nwere ike m ya eme na-eme.
ụfọdụ chọzi ime ome ihe anyị na-akpọ symbolic redemption. Symbolic redemption nwere ike ọ bụrụ onye nwụ n'ụwa mmụọ na-edego as to pay for karma, na-edego na ọ ga-enwe accident na a ga-aka ọtụ ụkwụ ya, ịghọtara ya, n'ụwa mmụọ. Mana onye a ozi etu a bịa na-enwere uke dị n'ụzọ, onye na-eto a chụọ aja dị iche iche to pacify or to pay retribution. Onye a nwere ike to pay for ihe o metalụ kpatara eji pass that judgment na ọ ga-agbaji ụkwụ, na ọ ga-enwe injury, serious injury n'ụkwụ. O mezie that appeasement, enwere ike merie that accident ama emezi n'ụwa mmadụ. Ọ gwara nke a ga-eme asị mba na ọ ga-emeriri na ihe ga-apụrịrị ya n'ahụ, maka na akwa ọbụla baa n'igwe ga-eburiri apa. Onye a nwere ike pụọ n'ụlọ kpọpịa ụkwụ, ma o nwee sharp object nwere ike iyi ya n'ụkwụ, ọbara apụta. Whenever that blood drop, ọ bụrụgo symbolic redemption, ewere gị kwụ ụgwọ ihe anwa aka eme ka ebee ya ụkwụ, ntị ọ dị ma ụkwụ ya gbajie. So mana that ihe anwa o meziri that na-ama apụtazi ihe. So gịnị ka m na-ekwu? Ọ bụrụ na ị nwere onye na-agbụ from time to time, ị ga-ajụ ese. Maybe meanwhile spiritualist, from time to time, ime ihe na-akpọ meditation and or spiritual exercise. Tụtụ ndị mmadụ na-akpọ ya so many things. Ụfọdụ na-akpọ ya projection, ụfọdụ na-akpọ ya astral travel, and whatever on the etu isi eme ya own. Then you call upon your forces to review so many things about you and your environment. If you na review so many things gbasara onwe gị, gbasara your immediate family and the others. So go on onwe gị under the influence of my voice. Enwere ihe bata nkụzi ajida today. Ọ ka go dị conscious of your existence and environment. Let me tell you, onye ori na-abịa ka o zuru ma n'ala iyi, mana onye ori na-acha na be gị ka ọ bịa mgbe ị dị unaware. Mana ọ bụrụ na ị dị awakened, onye ori achọrọ mgbe ọ na-abịa na be gị ịbịa zuru ihe gị, ọ bụrụ na ịmụ anya, maka na ndị Igbo na-atụ isi oke adịghị ezu ihe onye mụ anya. So whenever you are awake, then you become conscious of your existence and environment. Ihe a ama eme. So ịbụ na onye na-esi ngọ, mana ọ bụrụkwa ma na amụma a na-ereview kwa ihe, a na-egosikwa ihe na nlọ, a na-egosikwa ihe n'afa, ọ dị. Mana what you don't know is always a mystery to you and not to all. I will always advise you to seek knowledge. If you are knowledgeable, grow master. If you lack knowledge, remain a slave. Let me stop here. If you have any question in today's lecture, or you want us to do deep consultation for you, chat me on WhatsApp. My WhatsApp number remains 0805 7837 672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi luwo ya, n'ihi na ọ gbazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị unu.